Akwụkwọ Joshua, isi nke 15. Ife nza nke mara ebo ụmụ Juda dị ka agbụrụ niile ha si dị wee dị ruo oke ala Edọm, ruo ọzara Zin n'akụkụ ndịda na nsọtụ ndịda. Oke ala ndịda nke ha nwere wee dị site na nsọtụ oke osimiri Nnu, site n'ọnụ mmiri nke na-eche ihu na ndịda. O wee pụọ ruo akụkụ ndịda nke nrigo Akrabim, gabiga ruo Zin, rigo n'akụkụ ndịda nke Kedesh Banea, gabiga Hezrọn, rigoro Ada, gbaa gburugburu ruo Kaka. O wee gabiga ruo Azmọn, pụọ na mmiri iyi Ijipt. Ọpụpụ oke ala ahụ wee dị n'oke osimiri nke ga-abụrụ unu oke ala ndịda. Oke ala ọwụwa anyanwụ wee bụrụ oke osimiri Nnu ruo nsọtụ Jọdan. Oke ala akụkụ ugwu wee site n'ọnụ mmiri nke oke osimiri ahụ na nsọtụ Jọdan. Oke ala ahụ wee rigo ruo Bet-Hogla, gabiga n'akụkụ ugwu nke Bet-Araba. Oke ala ahụ wee rigo ruo nkume Bohan nwa Ruben. Oke ala ahụ wee rigo ruo Debịa site na ndagwurugwu Ekoa gaa n'akụkụ ugwu na-eche Gilgal ihu, nke dị na ncherịta ihu nrigo Adumin, nke dị n'akụkụ ndịda nke mmiri iyi ahụ. Oke ala ahụ wee gabiga ruo mmiri En-Shemesh, ọpụpụ ya wee dị ruo En-Rogel. Oke ala ahụ wee rigo na ndagwurugwu nwa Hinọm ruo akụkụ ndị Jebus n'akụkụ ndịda. Ndịda ahụ bụ Jerusalem. Oke ala ahụ wee rigo ruo elu ugwu ahụ nke dị n'ihu ndagwurugwu Hinọm n'akụkụ ọdịda anyanwụ, nke dị na nsọtụ ndagwurugwu Refaim n'akụkụ ugwu. E wee kpaa oke ala ahụ site n'elu ugwu ruo isi iyi mmiri Neftoa. O wee pụọ ruo obodo niile nke ugwu Efrọn. E wee kpaa oke ala ahụ ruo Beala, nke ahụ bụ Kiriat Jearim. Oke ala ahụ wee gbaa gburugburu site na Beala gaa n'akụkụ ọdịda anyanwụ ruo ugwu Sia, wee gabiga ruo akụkụ ugwu Jearim na ugwu nke ahụ bụ Kesalọn, rịda ruo Bet-Shemesh, gabiga Timna. Oke ala ahụ wee pụọ ruo akụkụ Ekrọn n'akụkụ ugwu, e wee kpaa oke ala ahụ ruo Shikerọn. O wee gabiga ruo ugwu Beala wee pụọ na Jabniel. Ọpụpụ oke ala ahụ dị n'oke osimiri. Oke ala ọdịda anyanwụ wee dị ruo oke osimiri ukwu ahụ na oke ala ya. Nke a bụ oke ala ụmụ Juda gburugburu dịka agbụrụ niile ha si dị. O nyekwara Keleb nwa Jefune oke n'etiti ụmụ Juda dịka okwu ọnụ Jehova gwara Joshua si dị, bụ Kiriat Aba. Aba bụ nna Anak, nke ahụ bụ Hebrọn. Keleb wee si n'ebe ahụ napụ ụmụ ndị ikom Anak atọ bụ Sheshai na Ahiman na Talmai ụmụ Anak ala ha. O wee si n'ebe ahụ rịgo imegide ndị bi na Debịa. Ma aha Debịa na mgbe gara aga bụ Kiriat Sefa. Keleb wee sị, Onye ahụ nke ga-etigbu Kiriat Sefa wee ree ya, m ga-enyekwa ya Aksa bụ nwa m nwaanyị na nwunye. Otniel nwa Kenez, nwanne Keleb, wee were ya, o wee nye ya Aksa bụ nwa ya nwaanyị na nwunye. O ruo, mgbe Aksa bịara na ọ kpaliri di ya iri ubi n'aka nna ya, Aksa si n'ịnyịnya ibu ya rịda. Keleb wee sị ya, Gịnị ka ị na-achọ? Ọ sị, Nye m ngọzi, n'ihi na ọ bụ ala Negeb ka i nyeworo m, nyekwa m isi mmiri ụfọdụ. O wee nye ya isi mmiri dị n'elu na isi mmiri dị n'okpuru. Nke a bụ ihe nketa nke ebo ụmụ Juda dịka agbụrụ niile ha si dị. Obodo nke dị na nsọtụ ebo ụmụ Juda nwere n'akụkụ oke ala Edọm n'ime Negeb bụ Kabzeel na Ida na Jagoa, na Kina na Dimona na Adada, na Kedesh na Hezoa na Itnan, na Zif na Telem na Bealọt, na Hezoa Hadata na Kiriọt Hezrọn, nke ahụ bụ Hezoa, na Amam na Shema na Molada, na Haza Gada na Heshmọn na Bet-Pelet, na Haza Shul na Bịasheba na Biziota, na Biala na Iyim na Ezem na El-Tolad na Kezil na Họma, na Ziklag na Madmana na Sansana na Lebaot na Shilhim na Ain na Rimọn, obodo niile dị 19, ha na obodo nta ha. N'ebe dị ala ala ala, Eshtaol na Zora na Ashna na Zanoa na En-Ganim na Tapua na Enam, na Jamut na Adulam na Soko na Zeba na Shaaraim na Aditaim na Gedera na Gederotaim, obodo 14 na obodo nta ha. Zenan na Hadasha na Migdal-Gad na Dilan na Mizpe na Joktel. na Lekish na Bọzkat na Eglọn na Kabọn na Lahmam na Kitlish na Gedirọt na Bet-degọn na Neama na Makeda, obodo 16 na obodo nta ha. Libna na Eta na Ashan na Ifta na Ashna na Nezib na Keila na Akzib na Marisha, obodo 9 na obodo nta ha. Ekrọn na ụmụ obodo ya na obodo nta ya niile, site n'Ekrọn wee ruo oke osimiri, obodo niile nke dị n'akụkụ Ashdọd na obodo nta ha, Ashdọd na ụmụ obodo ya na obodo nta ya niile, Geza na ụmụ odibo ya na obodo nta ya niile, ruo mmiri iyi Ijipt na oke osimiri ukwu ahụ na oke ala ya. N'ugwu kwa, Shamai na Jatia na Soko na Adana na Kiriat-Sana nke ahụ bụ Debịa, na Anab na Eshtemo na Anim na Goshen na Họlọn na Gailo, obodo 11 na obodo nta ha. Arab na Duma na Eshan na Janim na Bet-Tapua na Afika na Humta na Kiriat Aba nke ahụ bụ Hebrọn, na Zua, obodo 9 na obodo nta ha. Maon na Kamel na Zif na Juta na Jesril na Jokdiam na Zanoa na Kain na Ken na Gibea na Timna, obodo 10 na obodo nta ha. Halhul na Bezoa na Gedoa na Maarat na Bet-Anat na Eltekọn, obodo isii na obodo nta ha. Kiriat Baal nke ahụ bụ Kiriat Jearim na Raba, obodo abụọ na obodo nta ha. N'ọzara Bet-Araba na Midin na Sekaka na Nibshan na obodo Nnu na En-Gedi, obodo isii na obodo nta ha. Ma ndị Jebus ndị bi na Jerusalem, ụmụ Juda apụghị ịnapụ ha ala ha. Ndị Jebus wee biri n'etiti ụmụ Juda n'ime Jerusalem ruo taa.